ga-ebi ogwe itiri achara amama igbu ngwu mma ga-aghara ya nkọ ogwe itiri achara ijigwe ọka nga eze oyibo nga a na-eri eri ka a na-agbakọta obi na-eri eri anaghị arịa arịrịa anaghị ebe ọnụ okoro ọ ga-adịrị gị mma bịadịkwa ekwere gị mma ndị isi ozu esigwo ozu gbadata bụrụ tara n'aka ogwe itiri achara onye ndọrọ ọgbara mma afọ mmanwụ dike ọgbakọ etu chidede aka dike ọkwa anyị na-aga otope mme ya bụ mmanwụ mana onye na-amaghị agaghị ama maka ochie dịbekwa aja ọ dịka onye mmụọ nọ n'ụlọ onye ndị nwụrụ anwụ n'aka agadi nwaanyị kama ka ọ dịzi adịzi ka ọ gaghị asị na ọ bụ ego gị njelu nwaanyị dowe na be di ya ihe bụrụ dike ihe bụrụ ọgụ ọgụ anaghị emebi zana ihe mama na-agụ na-eji ụkpara kwere ọgbakọ ete chidede aka dike ya ọ dịgoro ego mma ọgụgụ ọbara bụ ya jekọ egbu onwe ego ya ochi na-edu ego ekere ego maka ọma hịrịwana ebe nna ị mara ị na-agbado ị na-agbada na-agba na mmiri nnukwu mmọnwụ ịgba na mmiri ihe agaghị eme na mmiri ịgba n'elu ọ gaghị eme n'elu ịgba n'ala ọ gaghị eme n'ala mmadụ ị ga-agba ebe ị ga-abụ oche ọ ga-eme ebe ọ ga-eme ị gaghị anọ nga ọ nọrọ be Chinedu ị gaghị ama nga ọ nọrọ bụ ihe onye kwuru ha bụsie ike ọbara bụbụ ya bụbo onwe onye na-achụ bụ na-achụ na nkịtị ụzọ dị Chinedu anyị ekere gị ọ ga-aga gawaga nwa ya arịwana anaghị ericha ihe dị nke ọgaranya ericha ihe onye ma nwanne ọkamgbe aha bụ onye wikwu ihe nwaanyị kpụrụ lele ka nwoke kpụrụ gbalaka ịbụ aha tutu ụmụ nwaanyị chaa ndị ụka ọha na-ebegharị ha si ebubo ikobe aja ebubo ikobe aja elezi ihe mere ụmụ nwaanyị ji akụ igwe ha gorimakpa na-asị ebube ikobe aja odobe ezinu ụmụ nwaanyị akwago iko ha gorimakpa dị na-ebu ya ogwu ụmụ okorobịa dịkwa na-aṅụ ara na-ede ikwu na-ede mmiri agbakọ ete dịka a na-aṅụ ara ikwu edebe mmiri ihe anyị ma ama ka anyị na-ekwu onye ọnwụ na mmiri fọrọ n'iku ọ ga-ahụ ka o ji rụọ nwa ahụ ma egwuwe egwu Obi itiri asa. Ile nwata na adọ deke. ikpe nwata tọ ahụ ka o gwutere asa onye ahụ agba arọ na onye ebu n'aka ka o ji akpọrọ o ji mmegide Nando oi. Ọmọ kúndà wo. Àwọn ọ̀rẹ́ kò yẹ kó èsì ká nà dùn.